Ibatago? Alright. You are a criminal. No, don't worry, come on. This evening you will die. Bia. Eba kita. Iya eti ibu eba. Okay. Eba do eba. Ofuchi ru eba, bechi ru eba. Na cover iru shop ni ne. Ti ehu ebu na eba. Ofuchi ru eba. Ode no four cameras can need. There is chosen about in center of the office. Ibatago. Geneku. Ti kona ma ego ni na na season na. Ndị mmadụ ezikori. Yeah, boy, a good security. Yes. Oh, no, no, Yes. Mana, even if you want to obality on Nima, or one after the Nima ban. Oh, that's a number. It's very long. Where long you go? How money the security? Mboge ahịa ego na-ebu na shop last week. Mboge ahịa ego na-ebu play last week. Ndị mmadụ ụmụ nwanyị na-eme online thrift. Ha ncha n'inu ma ka ha mere meeting. They send them ndị ohi. Ha ncha niile is against me. And na-ebu ahịa m na-ebupụ. Ọ bụrụ na ọ bụrụ na nkwụ ka nwoke si akwụ ekwesịgo m ịda na business. Maka na mbezi na crash price of ngwa ahịa niile. So ini nuna ka nchata kamera wo ebe niile. Hallelujah. Yeah, season ka na-aba ka yotago. Ọkọ na onwe mgbe ekita na chance ma na design na agụ ego na-ebupụ. Yotago. So emesi nye m quotation ka malụ ego no ya cost. Oh? Anyị nwere kamera. Okwisi na nwe kamera. Bụ mana anyị nwezi. Anyị nwezi kamera. Ogwo. Ngwa, chọọ m onye ọzọ nwe kamera na. I don't know how they work, man. Remember, I don't draw. Ibatago? Alright. You are a criminal. No, even if oh, yeah, give him change. Oh, see. Okay. See. About 200. Don't worry, come on. Ibatago kwa oge tata. Oh, ha kwa mfu ebe akita. Akwa, ke ode akwa okwa. Kenke ba akwa kwa. Ebuzi n'isi. Ke ode akwa na achọcha ka nne m. Akwa black and white mfu ebe akita anu. Black and white. N'ebe akita. Kenke bụ n'ebe a. Akwa. Onwela akwa dị ebe a. Ina chi nya ka obuzi na mada afuzi ụzọ. The only aqua black and white deba bụ jacket if ebe a. Unless mo jacket ka ị na-ekwu. Apart from jacket akita no onye na confuse God ọ dị ka onwela akwa ọzọ dị ebe a black and white. Ya bụ na o mege n'anya. Kefe bifa. You are a criminal. Aka boss asimo. Aka boss asị. Ke odi boss asị bi ya. Enwe banana butters nke plantain. Ọpụta ọfụ. Nwa ka mfọ ya. God have mercy upon us. Opa aka gị. Wallet. Ko ya nwa akwa. Osu na container mbata ọfụ. Wallet. So unu go gị na nke iji na wardrobe chila akwa m. Bekobe ebe ị na-ele. Wallet. Akwa ba akwa ịtụrụ atọ ọfụ ọkwa ya. Ngwa bịa ka ngosi gị ebe nlụba akwa mama. Apụwazie. Wallet. Chilizie. Wallet bịa ka ngosi gị ebe nlụba akwa mama. Apụwazie chilizie. Wallet. Wala ka ngosi gị ihe. Asị gị chilizie. Wallet. Wala ebe a. Move na. Asị gị chilizie. Wallet ka ngosi gị ihe. Chelo. Wallet ka ngosi gị ihe. Ị chọrọ ọkwa ya? Ngwa na nsogbu adịrọ. Ọkịcha ka ngosi gị ebe a. Mgbe ị na-rutere na ya dị ka alị mma. Mgbe ị na-rutere ya dị ka ngosi gị ya. Ọ bụ n'olugo gị nke ụlọ. Papa God help me. Kudo nwa bi ya. Ke kwenya sikọ ebe a webata ọta. Ebe nnukwu na debe esi before. Na mana kwa ya dị tata o. Mejiko larụ na nke mpoke. This evening you will die.